video no bụ ihe mwute because asị ikpe ọbụla mara eziokwu na aka azụ dị n'ime video bụ gịnị ihe mwute gee na ntị. A 15 years old girl wetara this message na tabernacle nwanne anyị nwoke obi ya. 15 years old girl, mama ya nwụrụ, gịnị na-ese mama ya nwụọ, all of a sudden gbem nwaanyị tigili nwụọ. Akanyego ka ya akwa ozu. I think na tata ka ya akwa dị ozu today. Papi ya nata the week ya akwa dị ozu. I think na ya akwa dị ozu today. More this week I don't know, but this thing happened with this message last week. This week I don't know. Tata bugono Saturday. So papi ya we nata kwe ka akwa ozu. Nwoke itibilo nwa. Nwoke nwo 3 days to akwamozu nwunye. Gịnị na-ese? The man amụtara nwoke soso ofu nwa nwaanyị ka ọ mụta. Ofu nwa nwaanyị ka ọ mụta. So as it stands now, onwe ihe dịka ndị mmadụ na-asị na onwe ihe dịka inheritance towards her. Onwe na-ajụzi na biko no. Is it not a high time ebido mali ha ya eme ụmụ ihe? Because mụ na-ekwukwa ahụ nwoke nwa nata anụ nwa otibili nwa na aka azụ dị n'ime ya. Yes, and he was also emphasizing on nwoke ife na ịgbadawago based on na ịmụta so nwaanyị ndị mana unu nwe asị ogbo man unu nwe ihe dịka inheritance tradition gwigwigwi. Try as much as possible. Alize ogbo no yeso kwa gị na nwunye gị kpa kwa amaghị ghali ichi ka amaghali ichi. Are you as a man? Biko ka nkwakwa unu nke bụ eziokwu ọ bụrụ na ịdị ha n'omenala dị n'ụka maka onye ndị ile agbala okilikili na-eche ndụ ya nche ọ bụrụ na ịdị nrọ n'ụka ịdị n'omenala. Don't come and say that na ihe anụ na-emesef ekwetara m na ya ụka nwa na ide eje ụka ide eje Bible ide agụ ọfọ nna gị nwere ịpụtakwana gụọ ọfọma ka isi agụ ọjị ụlọ ụdọ ga anya ịmụọ nke ma mmiri ọsọ ekwulu nnọọ dịka mmiri na-ehughali awa gị na kọpụ nke tata isi awa gị na ketụ nwanne echi awa gị na ite. So it does nnọọ ị na-ehughali. Even Bible is against it. Also na you na udin do no luku ma na ya bupu no no dịka asọ. Aya bupu no no because you are neither cold or you are hot. So halu no ofu because the way nsi kwi hanu na from my own thinking as kwam na this man no bubu ka egbulia just because na gịnị no Jesus so nwanyị ka ewe nwe ka ewe kpafia. Even ndị nwanne mụta nwoke akwa mosa ka nweta video one woman ọbụ na ọ mụtara ụmụ nwoke na-abụ ndị be di ya si na ụmụ ahụ abụrụ ụmụ nwanne ha nwoke. They send the woman outside. They sent her away with her 2 sons because na ha chọrọ inherit landed property and the house. Ọ bụrụzi onye nke amụta so nwaanyị ofu nwa nwaanyị for that matter. Nwa bụ nwa is time ndị ba bido maba na nwa bụ nwa. Amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa. Spedalintin nwere video voice note ya trendel mgbe ahụ sị aya amụta gị na aya amụta nwoke enyi nwoke eji eme gịnị ka ọ webe inherit again ọ bụ company ka ọ na-ebe inherit. It's time how people begin to accept the fact na nwa bụ nwa. Same as in all this ethnic discrimination in our society. Mamazi na nwa nwaanyị ahụ nọ nabata ya bụ the light of the family. Una mama. So bikono akpa ọfụma larụ n'ute na this video ka unu fọ ihe mere ka how the story really went down ka ọ dịkwa maka ndị ụmụ ndị a na-akpọ ndị agafu na family. Mgbe ụfọdụ nye o ji abịa na family ọ dịka mmadụ na-achọ ka ọ dịka ya sị na mmadụ na-achọ ịdịghị ụkọ ịmarapụ ihe ị ga-eme nwee mmadụ ime nwee mmadụ nọ ịtụ ụjọ ihe ya asị ma ọ bụ ụfọdụ na-eme ihe nwunye ha ya asị o mebe ụfọdụ ama echie taa nke a na-eje ihe ya asị ndị a na-ekwu na asị mgbe a ji abụkọta nwa mkpa ọ dị onye ọbụla agbadogo na eji mgbe ahụ agbadabazie ihe ya na-anụzi ebu ọ bụrụ ihe anyị ma mgbe ahụ ọ na mgbe anyị ji mara ya na ọ dịla late nwoke ga na-ekwu mtu a nwaanyị na-ekwu mtu a. Ihe nji wee kọwaa ya bụ na o nwere ihe maazụ ya o nwere ofu ihe mmadụ wetara m akụkọ ya eji n'aka kịta anyị chọrọ ka etu ya alụ ndị nna gwa okwu a bụ ndị human rights
ya ndị na-eme ka oke mmadụ ruo ya aka ka m na-emere vidiyo a na m emekwara ya ma ndị nkwuchite ọnụ mmadụ dịka ndị lọya ya bụ ndị ihe nji wee tụọ ọnụ ahụ na-ekwu okwu a na-ekwusi ike bụ ozi a bịara ya ebe a mgbe gbakọta ya wee sị ka m bubutere ya unu ka unu soro tụọ ọnụ ọ na-abụ nwatakịrị chitere mkpu ahụ n'ebe a ka o wee nwee ike nwere ihe ọ ga-eme onwe ya gịnị bụ isiokwu bụ na nwoke mụtara otu nwaanyị ofu nwaanyị ahụ bụ nwa ọ mụtara a tara nwa dị 15 years na nwa dị 15 years mama ya nwụọ tata bụ deti tata bụ gịnị tata bụ 11 ọ dị ka ọ bụ echi mama ya nwụrụ na echi bụ 12 ka a ga-akwa mama ya nwụrụ papi ya nata akwamozu ka ọ mee arrangement akwamozu mama ya papi ya ha nwụọ ada nyaa ka ọ nwanne nyaa papi ya nata akwamozu nwa kwuo so nwa 15 years ya bụ nwata nwaanyị ahụ abụazị onwe nnekịta onwe na ihe niile mere ndị adịghịkwa mama ya papi ya nwụọ o were gbaji ụdọrọ a sị na ozugbo papi ya na-anwụ nwanne papi ya nke papi ya tọrọ agbaji ebe nwoke ahụ nwere ụlọ na Warri je gbachie dị ụlọ buru akpa abadamanụ gburu bata travel ahụ ọ bata abada nwoke a jiri bata abada tụbụ dị manụ biekwa nwunye ya bụ o buru bata nwanne papi ya ahụ eburugoro jide je buru agba dọkụmentị dị man n'ebe obi na Warri so ihe a na-agba kịta elibe nwoke ahụ elibe nwaanyị a ya eli nwaanyị ahụ echi bụ 12 or so 11 something like that ka a ga-eni nwaanyị ahụ then a ga-enikwezi nke nwoke now nwoke ahụ ejego zọbagodi property nwanne ya ahụ na Warri mana ọ mụtara nwa na-azụkwu nke unu mụrụ ewetaziri ozi ya dịka eweta na-ajụ ma ọ bụ right dị manụ n'ụlọ ahụ nwanne ya nwoke ahụ mụtara otu nwaanyị hụrụ ọ bụ right ya nwa ime ụlọ ahụ inherit onye ga-eme ihe ya inherit bụ onye amụta nwa onye na-eme ihe mmadụ inherit bụ onye mụ mmadụ ihe m inherit ma nke na mmadụ nyere gị inweta ana m achọ ka nkọwa nkuchi uche m uche nka m chọrọ ikwu onye ọbụla kwuzie nke bụ uche ya ụlọ ahụ datụmanụ rụrụla vileji bụkara bụ ụlọ datụ nwata ahụ nwaada ahụ na nwaada ahụ chọọ o disaidi ọ nọ n'ụlọ bịa mee omenala n'ogbe mee omenala na be igwe enye ihe a na-akpọ ọtọ mụba nwa ya bụ ya na-amụ a na-amụ a na-erekọdụ ya na ụmụnna ka o wee nochie aha nna ya biri be nne ya and ọzọ bụ na maka ihi na nwoke ahụ mụtara nwa ahụ ihe niile bụ property nwata ahụ ihe niile bụ property nwoke ahụ from A to Z maka ihi na ọ mụtara nwa ahụ ihe niile bụ property ana m ha agwa ya ndị Igbo be anyị mgbe ọbụla ihe ọrụ na-akakọ ụnụ mma bụ ka nwanne ụnụ nwoke ụnụ kpara ihe ka mgbe ọbụla ma m ihe o ji agụ onye Igbo ka nwanne ya pụọ ka ọ jee nọ n'ihe nwanne ya gịnị kpatara o ji agụte gịnị kpatara ihe a ji wee bụrụ dị ọdịnala unu ọnwụọ anyị abịa zọba ya ịnwụ mmadụ nwụrụ ịbịa zọba ihe ma ọ mụtara nwa na gịnị ya bụ nwanne eji nwanne esi ofe nwa na nwanne ke nke ka ibi ya mma nwa na nwanne kedu nke ka ibi ya onye je nwe nwanne ga-amụta nwa inwe onwe nwanne ọmụba nwa ịda anụ afọ a na-aba nwa bụ nwanne ọ ndị na-enwere nwanne ịbalị ya aṅụrụ m mmadụ ọ ndị na-enwere nwanne ịbalị ya unu achọzie ka nwata ahụ under 15 years nwaanyị ihi nwaada ga-eme ụnụ ihe omenala na-akpọ ihi nwaada na ntị ihe nji wee kpọba ndị human right a ma kpọsịba ndị mmeri ibe dị abụ onye nwetara ozi a ga-afụ ozi ya ebe a onye nwetara ozi a ga-afụ ozi ya ebe a unu amara ibe onye human right pụta ebe ahụ ikwuo n'ụlọ bụ ndị human right ya wee weta kọntaktị ya unu ka unu jee rescue nwatakịrị ahụ maka na abịa n'uche nkịta ọ nwanne nna ya gburu nwaanyị ahụ nwanne nna ya ahụ na-abịa n'uche m ya gbukwuru nwoke ahụ ma ọ bụ ya ma ọ na ọ bụrụ ya abara m agwa ya mego gịnị egosiwo ọ ga-aṅụ iyi n'obodo ma ga-anatasị ya ihe niile ahụ maka ọsaịn ọrụ nwata ahụ undertaking because na ihe ọ pụtara na ọ ya gburu nne nwata ahụ na ọ ya gburu nna nwata ahụ ka ọ were zọba ihe jebe onye agbalị ya ebe nwata ahụ mụtara nwa o nwere any right o nwere ije ebe nwata ahụ be nna ya jee ebe a jebe ime na ya jiri o nwere ikikere na nwata ahụ nwere ka ọ nọ na skuul na ọ nọrọ nso o nwere ikikere nke ije o jee gbachigodi ya ụmụnne ya ọ bata okporo ka iru ụmụnne ya kpụ ihe ada emere ya argument ada agbaga
and n'ụlọ ahụ nwoke a rụrụ na that family ahụ bụ nwata nwaanyị ahụ nwunye a ontiri obirigodilu oge ọ nwere ụlọ ọchọchọ kpọkọrọ ụmụ ya niile bịa ebe a biri n'ọbe nna ya ka ọ bụ ụnụ abụzi ndịrọ n'ụlọ onwe onye ụlọ ya aba maka ọmadụ ga-eledotakwa ụlọ ahụ anya onwe onye ụlọ ya aba uje binwukwa ebe ahụ ọ bụrụ na chọkụ unu jebe ya ka nwere ya na ama aka ore ntị ya ndị mmadụ a na-ezuzu gbọọnụ na-achọ ya ga-anwụkwa unu keta ihe every time onye Igbo ga-achọrịrị ka nwanne ya nwere ihe ka ọ nwụọ ka o were mee nke nketa iketagburu onwe gị Chineke kpọkwa agha ọkụ a na-eketakwa nke ịra anwụọ ka eketa nzuzu onye chọrọ iketa nzuzu onye kere iketa iberibe mana onye ohi ji zuru ohi ji nọrọ ebe a na-ekwu nọ na bụ onye zu ohi ji aka apụ ya n'ala onye ohi ji asị na asị na ohi nke ya zuru n'aka apụkwa ya ndị nọ ga-asị ya n'aka apụla gị n'ala na ala atụọla gị kịta maka na ala tụrụ onye a jere kpa agwa ahụ ị na-eje agbachisi ọmụta dị ya nwa onye mụtara ya dị 15 years ọ bụ ụmụaka ọmụta dị ya nwa onye dị 15 years nwata na-ebe akwa nne ya na-ebe akwa nne ya ji anọgha ikwu bidokwa ibe akwa ebe dọkụmentị nna ya dị ọ bụrụ ọ bụrụ o rekwara unu